I see no cover line I cannot do cover. Barriers, may believe the name no, any people with the orgy, any Georgia back. Now cover line of bundle. On the one mile. Ena. Anam leken. Manam leken. Manam kenemun. Anam kenemun. Anam abesato. Mbesato kaide. Abanam. Ondo ba enya mo tata siga ngo. Tata beke. Nsira balunu mu aka m. Iseo. Mu aka kono. Iseo. Na balunu. Iseo. Unu na-ekwu mba. Mba. Anyị bụ ndị mba nwa. Nke na-ere na anyị bụ ndị na-eji mma n'ọkpa. Ile m anya na-egwu n'obele. Nyata nunu mana na mala eji mma n'ọkpa wee tie elu tupu emuli. Mama ke mudunu ma. Unu ata mana nwere iwe bụ nwudo. Ka unu ji chetia. Unu ji cheta mba. Mba nwaanyị na-abalị abalị kunu chetele. Aba unu chetele na mmata bụ unu. Iya. Mmata ma we bụ mba. Iya. Ekeneli munu. Ekeneli munu. Unu bụ mmanamu chetele ni. Wala wa bụ mmarụ gasịa bụ nna mmarụ nwe aga. Nkuru chetele n'ụlọ echete gị ibe gboo. Ibe ndị gboo. Ọ bụ na ọ jụrụ bụ emlaka abalụno. Ọ balụno. Iseo. Mba bụ egwu ka ọ bụ na ọ bụrụ ọgụ. Onye nya na-ebia na-aba mba bụ egwu na ọ bụrụ ọgụ. Maka igwu na mmadụ nwere oge ihe titi ọla. Na-etiri oli ọla. Na onye nwere oge itichekwa azụ. Bụrụ ọtọ. Ma ọ bụrụ mgbakọ na-aba. Ọ bụrụ ọgụ. Mmụla na ọ bụrụ na ọgụ bụ mgbawo. Mba bụ egwu ka ọ bụ. Egwu ka ọ bụ. Ebe ọ bụ n'unu chetekwa na ọ bụrụ ọgụ. Maka ọ bụrụ mmadụ eti ugara na akpa. Ọ bụrụ ọgụ nọ mgba. Ebe ọ bụrụ na agba mba kuchu unu lie o. N'ọbalụ unu. Iseo. N'ọbalụ unu. Iseo. Na mba bụ egwu. Iseo. Ọbago unu bụ anam. Iseo. Unu ni adalụ unu. Ejide un phone. Your video. In case if that guy want distract, be like say you want to come on your video like this. Because that guy don't do that. But bole mo that.
ise na mo bu ebi anuhu dalo deje mbana ai kanel green mbana dalo mbana ngwa ndị egwu ya na ya onu ndị egwu ya na ya onu